Njọkụ mma mma Arụ mma mma Naijiria kwezuonu. Ebe a wụ Ogbuti a na-akpọ Ogbuti Maazị Okoroji, Ojari village na Arochukwu community. The former American ambassador to Nigeria, she was a female with dreadlocks. Sanders, something Sanders. So ọ bịara here that ụmụ nwaanyị ndị Okoroju si etinye canopy. She was so happy. Igbo mma mma nụ. Ya na-asị a na-edere Igbo mma mma nụ. Ekwugidere mgbe a bịara kọọrọ ya the root, kọọrọ ya, kọọrọ ya, kọọrọ ya, ya bewe akwa. So something happened. Ndị IT so ya, NTA so ya, different television stations everywhere juru, security niile line ya up. Ebe a juru, mgbe ahụ elders nọcha. My father nọ, my father nọ na nọ here mgbe ahụ. Ndị ma ya nwa uncle, everybody juru. Anaghị anọ ebe a. The woman akwụrụ ya. So mgbe a kọwachara ihe niile nọ here, ya sị ọ chọrọ ịhụ ihe nọ n'ime. A sị na ọ dị free ebe a, but na ọ ga-eyi shoe. Agwala ebe ọ nọghị na main six, ọ ga-abanwu, but na ọ ga-eyipụ shoe. Ah, ndị security ese mba, the Yoruba man wụ chief security officer gba sị no, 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 na o nweghị ike yipụ shoe ya zụọ ụkwụ n'ebe a. Asị okay, sorry. The ekwucha, the woman sị but na o nwere ike cameraman o nwere ike ikwu ebe a film ihe dị n'ebe a. Asị okay, go ahead. The man gị ti camera ti face ime ebe a. Akwa ị na-ahụ ebe a? Kwe na-ahụ ya? The man kwe, the camera was blank. The cameraman said, "But I can't see anything. The place is blank." Onwe nara camera sị mba. Film. The man mekwe mekwe eweta afeti flashlight. Agba nke a. Agbakwa ego m. Megide my father ga-ese ha gwa na ha chere ka o gosi ha. Akpọ one of us, one of our cousins, Kanu Frank, ọ video ya buru camera nke a bịa sị ya tinye, but don't film, don't record. Ya sị ha na na-agwa ya agwa ya ti the white woman na-ele through her screen, small screen, and was seeing everything. The man said, Can't you record for me?" The boy gets up, "Madam, my camera go blow." Ha ga pụọ gaa n'ọsọ ama asụ ebe the same route ahụ mere Slesọ si gaa. O nwere small gutter dị a na-cross. Agwa the woman na ị ga-ekpo nwaanyị a ga-ekpo akwa ekpo cross mmiri ahụ. Ya sị for what? Agwa ya then o meghala ọhụ nsọ ebe ọbara ya agba ya ma ndị ọcha na ịda out ya cross instantly, ya tiwe for tissue. Otu Sanders si laa resign ya as an American ambassador, ọ gbara n'akwụkwọ ọbara agbawa immediately. Because you're not supposed to carry. Ka ọ ga-esi gafee ebe ahụ ma Ọ bụrụ na ebe ahụ na o ruru na ị ga-etinye ụkwụ gị Send akwa gị n'oke na ị ga-amanye ụkwụ gị na mmiri a gafee. Ị gaa nwaanyị na-ekpo akwa, ị gaa cross mmiri ahụ, mmiri ahụ ahụ okpuru ụkwụ ya. Ị ga-ahapụ akwa gị. Ị ga-ahapụ akwa gị, sọnye ụkwụ na mmiri ahụ Mmiri agụ nke gafee. So ebe ọbụla a si asọnye ụkwụ ha nwa na ahụ ya nọ ebe ahụ dị diabolic. Ndị otu ya ga-ekwe, but the woman dị stubborn. Ọ jụọ why, asị ya na ha amaghị why, but na ọ ga-ekpoli akwa cross ọ na ọ ga-across dị mmiri across, na ọ ga-azọnye ụkwụ na mmiri ahụ gafee. Ya ada atọ cross na-aga, a na-achị ọchị na-eso. Ọ gaghị one pole ya stay in there. Ya chọwa tissue. After abụ arọchiri arọchị pụọ from Achukwu, within one month ya resign as American ambassador, gbaa ọsọ from Nigeria. Ọ gbara na newspaper. Ya na-akpọ azụ ebe a wụ ọwa ndị inyom, ndị ụmụ nwaanyị a na-anọ n'azụ ebe a na-eju n'ebe a. Ụmụ nwaanyị, ndị ụmụ nwaanyị bicha n'azụ ebe a. So onwe nke ọ chọrọ ịhụ mgbe ọbụla ọ chọrọ ịhụ ya mgbe ahụ, ụmụnne ndị nke ọzọ ee e nwere ha dị three ka oti ọjị, eze ala ọjị, okoro ọjị, onye mụrụ ejima ma onye mụrụ amụ ma ụmụ ma ejima mụrụ amụ anaghị abata ebe a. This our brother nọ here mụrụ ejima, but because na ọ na compound a eme one or two things ya na-eso ọ kwuru na onye ọzọ mụkwara ejima, but ihe ọla sịkwa eme onye nka enweghị ike ịgafe ebe a banye ebe a. Ya wa awụ dibịa ka Ọ bụghị dibịa bụ ndị dibịa na-achọ ya abịa. O nwere ndị dibịa na-arụrụ ya ọrụ, ndị wetara ya ọgwụ. Like ile anya n'ebe a na enwere isi isi anụ, isi anụ line reche ide n'elu ebe a dị black, isi agụ, isi ele. Lekwe nke ebe a, mpi mpi atụ. There's another one there. See, hụrụ ebe ha kwụkọtara there. Ndị na-agbara ya anụ. So ihe ọcha anụ a na-agbara ya, ma ha ji ọ chọọ skull, anything ọ chọọ skull, ya ewetara ya. Ị naghị ebu agha bata ebe a, gasị ibu ha sị wụrụ abịrịba na-alụ wọ na-eme. Ị naghị ebu agha cross ebe a sị na-abịa ịkwasa Okoroji, because ya nwa kpara ndị ọ kpara ndị mmadụ ka akụ mgbe the those things mere mgbe during his own time. I told you that during the war, one of the wars alụ, ndị army bịara here, kwọka this place ba. Only God knows what happened to them. Ha niile apụtacha na-echezi nche. So they were confused. Ha makwaghị ebe ha si bịa. Ha kwụrụzi ya na-agagharị. Only God knows how many number of days. Ndị nke agbachara ọsọ gbala ụlọ ubi alọtacha. Otu ahụ ha sikwa kwọwa dị ka ọka dị dọ ọka dịkwa. But ọ bụrụ na e nwere any serious matter, maybe matter ga-ewe ndụ mmadụ or matter eji settle case and ọ chọrọ pass judgment, to shift to this side. Then ọ akpụkpọ agụ na-adị ya. So ihe ile anya ebe a, ihe ọchọ ihe odide chere chọọ onwe ya with other things. Then n'ebe a anya na-adị ebe a nwere ihe o represent. Nke a nwekwara ihe o represent for justice. Ọ nọrọ n'ebe a, o dowe the left foot ya, o dowe the right foot ya, o jidecha ya n'aka before ọ pass any judgment. Ihe a okwute na-agba ahụ na ọ bụrụ na ọ chọrọ ịtụgide gị asị na ụkwụ ya tọkwa n'okwute na ebilikwala ọtọ ebe a, ọ na ọ bụrụ na ọ chọrọ ikpe ikpe ọjọọ, and once ọ pass that judgment, shake ya chair na case agwụla. Then inside ebe a, ihe a anaghị ewu isi nwa ejima eji gọọ maka eziokwu, because asị ụmụ ejima na-adị very very powerful spiritually. Nke anọ here bụkwa mmadụ ebeliri life onye rụrụ ala. So ebe a ka ọ na-akụcha atụ ya. So onye ọbụla a mara ikpe, the judgment dị against you, atụọ gị nga na that two pillars not behind you. That is handcuff there. That the two pillars behind you. Again. That pillar to back there. The two pillars, yeah. The handcuff there is for two, is for the leg. Ebe a cement. Yeah, lekwe ihe a, ebe a nwoke ma nọ, lekwe pillar nọ gị n'azụ. Let the two. Onye ahụ nọdụ ebe ahụ. Ị nọrọ gbaa agada like this. I walk the chair. Let the handcuff there. Wụọ gị chain. So ị nọ na prison yard. Ọ bụrụ a mara gị ikpe for 6 years, ebe ahụ ka ị ga-anọ ebute nri, release aka gị sọsọ gị erie nri. No sympathy. O nwere ọ na-anọ ọ parlour ya. Ọchị nọkwa here, ọ nọrọ mebi otu a na-ekwu okwu, orokwe left jide nke a, relax, unu mewe mkpọtụ, shake ya. This chain, ile anya size ya na chain awụghị the same. O nwere ihe a na-arụ. Ile the number of the chain ihe awụsa n'ala na nke wụsa n'ebe a awụghị the same. So the sound differs, and ndị nọ mgba ama ihe o mean. O jide the chain aka, o nweta ọ ga-eshake ha ama. Opurobios Igwe Ejenga. The native doctors na-esi asị abịa emere ha ọgwụ ahụ, nye ha all those things. Even the last one gwọchara nke ọ gwọrọ mgbe ahụ adịghị, the man na-apụ n'ihu ya akpaghị ebe na ya slump, ọnwụọ. Gwọrọ ndụ nke ya nwa tiri ndụ Maazị Okoroji n'ahụ, because ha believe n'ahịa ọgwụ. Kee ihe Maazị Okorie ọjụwụ na Arọchukwu oge ahụ? Maka n'ihi na ọ na-pass judgment na-atụ ndị mmadụ nga. What was it then? He was a king here. He was a king. He was a king here. He was the king. This was his own province. So even ihe Chike Zaro then invites him. He was among the cabinet members of Ezaro. He was the secretary general. The ihe a na-akpọ ọkpankpọ. Bata here. Mgbe onye nwere bịara ebe a sị na ọ wụ man of God, ihe ọ jụrụ somebody ebe a na enwere ike ịbịa here bịa nara ikike na ihe ọ hụrụ here dị too much. O rubeghị 2, 2, 3 months. Ọ nke anọ bụ ebe a ka onye ka ọ jụrụ. Onye bịara for spiritual something bịa jụwa na onye nwere ike ịbịa here bịa nara ike. So Okeke si na mgbe akwara nna ya na mgbe etiri, but ụfọdụ ya apụchago, like nke a na-amebighị ego, so nkwere ebe ọ ga-ere ọ dapụ ebupụ ya. So ihe a nọ n'azụ ebe a used to patrol in the midnight like security. A very powerful object, but ọ bụghị mmadụ, but ile anya n'elu, ị ga-ahụ skull. So chi jie n'abalị, ha edupu ya, ọ gawa compound to compound, gawa gagharịwa gawara just within this compound. Any house enwere ihe ọjọọ, ọ drop message there. Ọ bịazie, bịa gwa ha ya nwee dupu ndị mmadụ. Ọga gị nwa bịa na nke gị aga ahụ ya, ọ ga na-eme sound mgbe ọ ga na-aga. So the bell here now will bell eji eme announcement for ndị nọcha na the backyard. Ee, eji akpọ ha oku because onwe nwaanyị na-anọkete chi ebe ahụ pụta here ma akpọ ya oku. Unless ma mgbe a kpọrọ ka a bịa were local charcoal paint cha ebe a niile, paint ya, ya a na-akpọ ya ịzụzụ ogbuti. Ụmụ nwaanyị na-eme, ndị nwunye na ndị old women na-eme. Then a na-eme announcement, ịma na ị nọ na nsọ ma echikwa few the church otu agbafala chọọchị anyị jizi ego aha ya, ndị mmadụ ha decorate ya, mekwe ya ọ dịtụ neat otu esi abata. So we pay for it because most women now kwesịrị ụjọ ihe ndị agbakpụzie chọọchị. Opurobios Igwe Ejenga. So nke a unu manụ ihe ọnụ ataba. Ihe ahụ ataba ụgbọ mmiri, ọya nwa yuzuru ya, ihe ejikọ onye de na ọya nwa yuzuru ya, ịhụ as old as the thing dị, because akwa n'ụzọ a ka Mary Slessor, that Mary Slessor ị na-ekwu, mgbe ọ na-aga Kalaba, ụzọ a ka o si gaa ọnụ asụ ama asụ, eburu ya n'ụgbọ gaa Kalaba. Ọ bịakwa lọtakwa, Chukwu osikwa ọnụ asụ pụtakwa n'ụgbọ, ọkrọsụ mmiri, osikwa ebe a gaa azụ ụkwụ ebe ọka mbụ. So anything bụ ndị ọcha na-abịa, Maazị Okoroja abaghị ime ụlọ, ọ na-alike ịhụ ha, but ha na-abịakwa eme business o. Ọ like ha because of slave trade ahụ ha na-akpọ ha. Ọ like ha, ha macha about it. So o nwere nke atọ nọ n'elu ebe a anyị nwa bịara mgbe a kọchara ihe dị n'ime ya, mgbe a kọchara ihe dị n'ihe gbasara ite ahụ, anyị nwa kpọọ ya magic pot. Magic pot in the sense that na according to history, o nwere the that pot had a liquid content in it, mmiri na-adị n'ime. So ị bịa like this, our brother now bụ onye Delta, ya bịa ụlọ maazị ahụ nke ọ chọrọ, bịa jụọ ya onye ọwụ ya, sị ya bụ onye Delta. Ha kpebie nwere ihe ha chọrọ ime, sị ya na ọ chọrọ ka ya na ya sụọ Delta nke ha. Jụọ ya ya na Delta, okwu sị oke ọ chọrọ ka ya nwa ya na ya sụọ asụsụ ha, ka ọ chọrọ ịsụ nke ya nwa, ka ha abụọ ghọta ihe ha bịara ime elo, because akpa ego ya na-adọghị ya ma ha amaghị ihe bụ bank. O biliekwa ọtọ pụọ, ọ ga-esa ahụ n'iyi ukwu, ọ na-adị complete naked koro. And otu ahụ ya ka a na-eme announcement, ebe ọ na na-apụ the road, onye ọla na-apụ otu ahụ ọ dị naked, otuchi ezi ka oru harakwa na mmiri daa na mmiri ugwo, bilie sacha ahụ, ọ dịkwa naked like that. Nwaanyị anaghị ahụ ọtọ ya, nwatakịrị anaghị ahụ ọtọ ya, onye ọla akpọchie nwa ya, kwachisie window, because ọ dị tall, huge. Ya n'ihu then o nwere nke wee criminal, sị oke nsogbu adị n'ụlọ, nọrọ ka ya na onye ame business. Ọ gaa n'ebe a, mmanya aka ya na pot ahụ, ọ sụwara onye a language, ọ takwa ya n'ire, ya na ya asụwa language ha, sụgide sụgide tutu sụchaa ya. Ọ bụrụ ọ na-akwụ ya ụgwọ, kwụọ ya ụgwọ. O nweghị nke a na-akwụ ya ụgwọ, kwụọ ya ụgwọ. Ha sụcha, ị naghị ama ihe ha discuss. Onye apụkwa n'ebe a gba ụkwụ na okwute, ma ọ na ya nwasụrụ Igbo, ọ pụkwa ebe ọ ghọta onwe gawa. And ọ gaghị amazi na ya asụrụ Igbo. And ọ ga-echetakwa ihe ọ sụtara n'Igbo. Ịjụ ihe ya na mmekọ mere, ọ ghọtakwaghị, amakwaghị ihe ya na-eme. Any language o chuzu, ọ na-asụ ya na Italian, That is Dutch, see am. France. Okay. Ndị ọcha na-abịa, ihe m ji kwuo this man wụrụ anyị na-enọ nso. Yes. Ndị ọbụla bịara ime transaction, ma ọ chọghị ka foreman ya Nụ ihe a na-ekwu. Mana onye nke ahụ mechara, foreman onye o savụrụ ya, ọha biro savụrụ ya, mechara ọ kpara nke ya nwa Kanụ Okoroji rụrụ ụlọ nke adịghị ya. Okay, then now the last but not the least, that door ile unu lee anya na that door, edoro ya Igbo Eze Nwaka Akpụ, 17th century. So you know how many years. If If you do the summary, the mathematics, 17th century of Orumba, yeah. So that door will door Eze Nwaka in Akpo community, Orumba South. Is it in Anambra State? Yeah, in Anambra State. So that very king was very stubborn in his days. You know, maybe ọ nọ n'Okoro jide strong ya ga atụwa nke ọ na asọ na nara ndị community ya nwaanyị n'ike, nara ha ala, ikwuo ogbufuo gị. So some of the subjects ga move from there, trace ya bịa here, sị na ha sị na nwoke a ga-enye ha my peace of mind. Ha bịagwacha ya, ha sị ha oke ya bịa dị ozi ka a gazi ekwe the man the first time ma lekwe report the man ga-esi biko onye ọbụla nọrọ there. The people bịakwa second time after a while, ya dịkwa ozi si na ọ ga-aja ọsụba. So after the third time ha bịara, ya send their five of his servant boys that they should go to that community, his warriors, that they should go to that community. That king, his wives, generations after him should be wiped out of that community and don't hear that community chọrọ so that ọ ga-enwe ọbara ya Na-eme exist. ga-emekwa exist echi bịa dịkwa that wicked. They went, they saw, they conquered. So to prove to him na ha agaala ozi edunyere ha, ha buru door door nọ n'ihu be tankard. And anyị niile na-ebe ugbu a, all of us men cannot lift this door to ogwo ogwo ogo ịda atụ agha metụ ya aka. Over him. But the five of them bụ ya. From Orun South. Ndị amaghị nwaanyị till ha ruo 60 years. Ugwumba bụ Ugwumba.